Igbo, Ụmụada, get ready with me for Ụmụada's meeting, the end of the year meeting. So I natara ụnọ dịka sikọrọ nọ na mbụ. Tata bụ mgbakọ mmechi arọ Ụmụada. Anyị sokwara bụrụ Ụmụada. Ada White for that matter. Ọ bụrụ obere ife. Yes, so Ụmụada clock it. Any moments na ye go late. Ngwaka igbapu also. My beloved aunt and my mom nyere anyị ezi nkwado. Nke anụ anyị natara ka ije nọnyere fa n'otego. Ọ na-abụ mgbe ọbụla eji mgbakọ Ụmụada, mgbe ụfọdụ a na-ebudogharị n'isi wee kọwakwa onwe gị maka ndị soro bụrụ Ụmụada mana fa anọghọ nso. Content creation abụrụkwa obere ife. Ịmakwa na nchefu na m kwesịrị irekọdụ mgbe anyị rute ebe ahụ. Ọkwa nwanne m nwaanyị ka m jụrụ sị m ya n'onwe nke o seta ya ka m jiri complete this video.